ngwalene ni ndị anyị unu ahụla ihe sinetọ na-anọchite anya Abia North na Senate ji ndị ụmụnne ochi mee ngwalene ụdị ihe o butere anyị as gift kpako ngwalene ọha na eze onye na-achọ si na ọnụ atọ adịghị mma chọrọ ịga ọnụ atọ as a sinetọ ụwa niile lee ihe o butere ndị ụmụnne ochi Academy FCCO Facilitator Senator Dr. Orji Uzor Kalu'S unu tinyere ya mmiri riri ego niile e nyere anyị na Abia North maka echiri na ya mmiri riri enyi ndị Igbo unu ahụla na mmiri riri ego niile bịara Abia North unu ahụla la taa abalị nke anọ n'ọnwa abụọ n'afọ 2026 the gift of the year from your senator representing Abia North. You are a witness. See it. Century made woodworks. I don't know how to the adjective to qualify this issue. You people can help me to analyze and tell me your feelings about this, my gentle people, my people of Abia North. See it. Oh, I whip for Senator Orji Uzor Kalu'S. Ohaneze ndị Igbo unu mana that short video da na-eche akịta nụwa amara m na Orji Uzor Kalu'S ya na-asịkwa na o nwere ihe imere ndị bụ unu mana ndị Igbo na-asị na nkụ dị na mba na-eyele mba nne iburu igudo son of the soil iburu onwe ji eje mba okwukwe anyị nnukwu ya na Orji Uzor Kalu'S abụrụ onwe eji eje mba n'ala Igbo. One thing I'm buying na-eme is that once I trace her a little bit of betrayal and disloyalty ebe ino once I trace her na agbam onwesikwa ihe mekata aka ndị ba trust wa ọzọ. That is how average ndị Igbo si eme operate. Once imegidiga ya n'ụwa I trace it ndị Igbo trace it element of osko ya bụrụgodo ofu ntabi anya betrayal from you. Trust goes over problem. Iya atakata Job na afafo ya eje ezekpe ekwele tupu gịnị ekwete tupu me gịnị ndị mmadụ atrọsụ aga ọzọ. Orji Uzor Kalu'S ya sekedi ihe omel and a lot of things has been done. Itile ndị mmadụ na perpetual tears since unu chile Abia State for more than 12-15 years. Unu chile well Abia State male family business. Now people are beginning to reject you. Asekwa gị bịa bulu ọchị butela ha bịa bulu ọchị butela ha. Now kiti gwa me a very good thing na ya sin Orji Uzor Kalu'S megolo ndị Abia State. No good functional electricity. School ụlọ ụlọ ụzọ ọ dịkwa n'ebe na this 25th century kika na-ego oche kapịnta lụrụ ebi afa gị ya ebi ndị school. Why not ika obi renovate godo school 5 asọrọ gị lụwa nke ọfụ renovate godo 5 tii ha in a very good state, tii ha in a very good standard ha kwesịrị ịdị. 2 days ago ka nna anọ na MRI machine when eji diagnose check ihe na-eme mmadụ cost over 100 million. And it takes more than 50 million to maintain it because we now run on steady power supply. Mana ihe bụ ihe ndị unu na-eje n'ụlọ ọgwụ ndị ọcha edo ka eji eche ọjị ana ọ na-adị ndị ọcha ka onye ọbụla bịa ha na sị nwe ya n'ime that ihe adịkwa ụnọ. Man who know you cannot even bring it and replicate it to your people. Just know that you know about within them. No, you have for number. If for number the game we were telling the buno bola kuluona. In Ayabuzi also the money is only chicha or na abroad with your family at Jebile. Only a come here to go hatch for position now.
na ya ka emecha budget na Enugu steeti mgbọsịa. Just go and see the level of the ụlọọgwụ ka ha nye the lowest ebe ego ya aba. Wa n'ụlọọgwụ kwesịrị champion dị at ụlọọgwụ schools, road construction and salary kwesịrị champion one of the things eji emelu budget for. What is the essence of making budget? Kamaloke, enwe ebe nwe project aji n'ọfọlọ afọ. Ilowagodo ụlọ ị na-arụ n'ọgwụ na-alụ ụzọ because ambulance need ibu mmadụ emergency kwesịrị ịgba on a good motorable road because onwe ndị ya ebulo ha daa galop drip pụọ ha n'ahụ o ha daa galop ịkụwa isi n'ofu ebe ọnwa ha nwụọ ya o ha nọle na emergency need galop. Alụọ ụzọ ịlụ alụ ụzọ na-alụ n'ọgwụ then ị na-eme ya ị na-alụ school alele the coming generation na-agụ akwụkwọ malụ ke na hapụta ndị ya alụ doctor ya alụ, ndị ya alụ nọọsụ ya alụ, ndị ya alụ engineer ya alụ, ndị ya alụ nka ya alụ. Mana nke a nothing ọ bụrụ ụlọọgwụ kwuru na-enye 60 out of billions of naira budget ụlọọgwụ na-receive 60 something million. Kunu chọọ iti na healthcare. How wicked can these politicians kunu ya dị? How wicked kunu ya dị? Kedu n'otu ọzọ unu chọọ ka esi define wickedness? Mana one thing mma n'ụwa is that Chukwu karịrị onye ọbụla. Ekwefu Chukwu anụnwa nọ n'eluigwe ọgọdị ya na-akpụ n'ana. Onye kelu mmadụ na nwere onye ekele ya n'afọ na ife afọ na nzuzo nyere anyị ume anyị na-eku mee ka anyị jide ndụ taa. My only joy is that nọ na-afụ onye ọbụla. And everybody will be judged according to his or her deed. Agbatara ya n'ọsọ. Ihe ọbụla ị na-eme imele na-emele ana, you will be judged according to ihe imete. Ọ bụrụ according to ihe mmete. During the days of Enyimba Football Club, mgbe Orji Uzor Kalu bidolo, who would have known that Orji Uzor Kalu ya rubbish his legacy like this? Na Nigeria they celebrate Vincent Inyama 2 days because na Orji Uzor Kalu mee ihe na ball. I will say okay na akwa ka ọ na-akụ esi dị amaro dị no koma flag ko na bibia memba. Amaro no koma flag. Ihe na-agwa gị bụ pure kusi je jụọ onye ọbụla unu mee koma flag with the Abia State sees held Abia State under lock and key, under lock and heavy lock and key and padlock. The other day ndo Ọhafịa bịa buo gaga kita another community apatakwa n'ọzọ ihele megbukwa unu, ihele bụlụ nke unu. You don't rule people like this. You don't make people as if they don't want anything. You don't just put people called the kayasi na habo nwelelele to you. Olukwechi gbaputakwa isekwa na ka atoli go ke se atoli. So ihu ni eme nwe onwu na bi idene recycle onwu na that power. One day people will wake up where for an average Nigerian don't even care about your elections again because election on name was selection. It's so sad that the generation is waking up in Nigeria near Benite. Malani who name in Nigeria was selection. I'm very disappointed and I want to carry the other day. Obelengwa 2 years can or 2-3 years can what do you want to be? Or no to not your police. I see why not your colon nana condemn madego, nana kandikego. I saw that video and said, Jesus, if you know Maz, I'm going at Nigeria, elego. Man, do it. I now my prayer that Nigeria the man I will use my eye to witness it. That is it. Omre Hosa. Kodekwan.